Allah. Crazy. Allah. Can I be sure put that one? No anymore here. Very anymore here. Hey. Ina roro. Iru go no. Isheba. Okay, awolo wayo. Okay. No na go to na go. Okay, dem. Ngoje nakiri ni only the name Mama. Ago. Kita. Ninje me kitabu kamyaka kaiti jua kwa. Kuria nage jua bujafi. Ndibe namshiwa. Ihe ga-eme kitabu anyị n'ụlọ. Ịbakwa rie nri. Zuo ike, izuchekwa ike uju. Pụta. Kenyere m aka. Kọwa. Azachara m ihe dị onye nwa kpọtara m obere uzuzu juru m ime. Echi mmeju ụmụ ya. Ahụ m ka m jeta nne ụtọkwa akwụ maka na a na-enwe akwụrụ nne n'ime ọhịa. Mụ na eze nwa anyị m ga-eji. Atụrụ m egwu otu a, nwatakịrị. Ọ kwasara gụm anya m ndị ahụ ụzọ. Ọ ga-adị m. Ọ bụ ihe niile. Bụrụ di m. Again, this is mine. What are you doing here? I'm not going to marry. Oh, you think I? Come on. So far, there's a game of Buddha. So far, there's a. Ades open us up at the Boroga. So sad, there's a book and look. My common, we don't know what's all. Couldn't I just rally? One of the head men, one. Can you one wine? Doctor is saying that I'm not safer. I didn't hear it. What's all the cool Jim Parali? Here, Guarone, I'm sure you know so. Adeze, what one ntụziaka eze nwanyị nyere ka anyị na-eso ya? Gwa eze nwanyị na-achọrọ m ya. Adeze, anyị enweghị ikikere ịgakwuru eze nwanyị si ya tinyere n'otu bụ. Awụ m Adeze. Ihe ọbụla m chọrọ ka ndị ndụ m eme. Mana achọrọ m unu. Ọnwụ na-enwe aka ọrụ unu gakwuru Ugonwa. Achọrọ m ihu unu, na-esozila m. Mana Adeze, ma anyị na-esogbukwa ya. Eze nwanyị bịa nye iwu si ka esobe gị. Gaa gwa eze nwanyị na m achọrọ na m chọrọ ịnọrọ onwe m. Gịnị mere aka ndị jiri eji ụlọ? Mgbe ọbụla na-eme ihe ka ọ na-afịara anyị ahụ, ka ọ na-esiri anyị ike. Unu jụọ m, mma sịkwa ka anyị jee gwa eze nwanyị nsogbu anyị na-agabiga ebe Adaeze nọ. Dede, isi adịkwa gị mma, arụ adịkwa gị. Hey, nke nwa odibo chọrọ ịga n'aka eze nwanyị dakpesara ya nwa ya nwanyị. Isikwa m mee gịnị? Ọ dị ka ịchọ gị ịnwụ. Ka ọ bụ na ị maghị na ndị ọbụla a na-akpọ Adaeze na onweghị ha na-eme dị njọ ma ọlị. Onweghị ha na-eme dị njọ. Ka anyị chọrọ ka anyị mee ugbu a. Ngwa na isobe ya. Ka anyị. Okay.
ihe nke emenwu ma ọ bụ na ọ bụrụ ọ bụ ya kpatara nwamba ji si na ọ na-adị mma ifekọsa ahụ na-abụọ ọnụ. Ikenna, o tegokwa n'anyị matara bezi kịta na-eme ka nwanne na nwanne. ya bụ ife ọbụla ga-ebute nkewa n'enyi mụ na gị anaba anyị kụwalie ise enwekwara nna echezi na-alụ na nlọ mgbe anyị ga-ejikọta ọnụ maka onwe obere ego nwa ya ga-ana o tegokwa mpakọbalụ nke m site na ji nna m na-enye m aha ọbụla n'obi ya. ebe a ka anyị nọ nwa dị iche n'ọsọsọ mmadụ ka m nwere mgbakọ nke m bụkwa nnọọ akụkụ anụ anyị na Ikenna, ndụ a bụkwa na nwayọọ nwayọọ ka eji ebi ya. Mbe ji nwayọọ nwayọọ wee na-aga na-akpụ mana ọ naghọla ilu ebe ọ kwesịrị ilu. Ịnụgo biko esogbuzina onwe gị. mechie eje Hai, ọ gịnị? Bịa. Efere m. Ka ihe ha pụtara. Adaeze, ọ gịnị kwanụ? Ikelene m. Kwa ị gafere m. Nna m ochie. Adaeze, amarakwa m nọọ gị ọ na-agafe. Ewekwa amara m nọọ gị na-agafe. Afọrọkwa m gị. Gịnị? Isi ọ dịrị gị mma. N'ịmụ hụrụ mụnwa. Adaeze ụma. Efere m. Adaeze, gị bụ na mere iji maa m ụra. Maka isi ọ dịrị gị mma. Ọla bụ ihe a. Aga m akụziri gị ihe ọkụ ji ntị oke eme. Mbọsị ọzọ ịhụrụ m gafere gị gafee m, ị ga-ahụ. Isi gị ojisikarị ụmụnne ya amaahịa. Adaeze, ọ gịnị? Mepere ọnụ gị chọọ m. Adaeze, iwe n'iwe, biko iwe n'iwe. Ya nwere ike oge agbọghọbịa iguzo m n'ihu na-ajụ m ajụjụ. Gbaghara m, biko ewe n'iwe, biko gbaghara m. Buru ozu onwe gị zuzuru pụọ n'ihu ugbu a. Ṅụọfịa. Mama. Agaghị m ekwu unu jecha. Agaghị m ekwu unu jebe. Ndị nwa m. Mama, ọkwa maka onye ha ahụ. Ọkwa maka onye ha aga kọda ajụ ati anyị ha anyị na-ewu. Ịma be anyị mbụ amụrụ. Anyị nụ ọgụgụ ụmụ nwoke anyị ma ha arụ. Unu bụ dimkpa. Dimkpa bụ unu bụ. Ịma na ndị be anyị mbụ amụrụ bụ ndị udo. Anyị chọrọ udo, anyị ada achụ, anyị ada emechi ike. Mana ndị bụ ụmụ eze ahụ, ndị ahụ na-anọ ọjọọ ọgụ. Tigbuo ụzọ gbuo ihe eji mara ha. Kedu ihe o ji wee dịrị otu a? Ọ bụ na ndị a na-anụsọ onye ọbụla ọgbọ otu ha si wee nụsọ anya ọbụla na ndị ala ndị ajọ mmadụ. Mgbe gboo ndị a nụrụ njọ ọgụ. Ha bụrụ ọgụ gata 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 anụcha anya ọ dụrụ ha n'ọbara. Ha dị ewofu ewofu. Ghọtago? Ndo. Ozugbo nwayọọ jisi ike ka m daa ihe ha. Ndacha anya
Ugwu yes. Aka nwanne gị nwaanyị jiwa aka ji ndụ. Onye otu aka ọ ga-esi wee lekwata mkpụrụ anya ma ọ na-eto eto ahụ m. Onye otu a egwu dịkwa m. Egwu adịna gị. Echekwa n'oke echiche. N'ihi na nwere nwa mgbe nta aka ji ndụ ga-agbanwe. Biko, obi gị daa jụụ. Nwechekwa leka mpụkwa gagwa. Ọ nkwa gị ka m ji wee kwara obi ugbu a. Ọkwa gị ka m gwakwa gị agwa. Mgbe ọbụla m mụrụ ka m cheta nwaanyị ọma m nne m mụrụ nnu. Ka m isi ele ihe m mere ọnwụ. Nna, jiri nwayọọ biko. Echena gị echiche. M ga-agba mbọ fụ na m agharịpụrụ gị. Biko. Agharịpụkwala m. Werekwa akọ na uche. Ọgwụkwa akọ na uche wụ ndụ. Emekwara nwa m. Ya nọ. Daalụ m. Ụsakwala m. Eze birikwa. Bịa aka dị m. Bịa ka na-ebe m gị ha. Ị na-esusu esusu. Well, keke m nne gị. Ọkụ bụ Adaeze. A na-eme anya na ị ga na-akpa agwa Adaeze. Na-eme ihe kwesịrị ime dịka Adaeze. Kedu na nwara m obi? Mama aghọtakwara m ihe na-ekwu. Kedu bụ ịghọta ihe na-ekwu? Kedu isi na-agagharị n'obodo niile na-anụ ọgụ? Onweghị mere gị n'isi. Na-anụ nwere ebukwa onye ara. Maka na nna gị kụziri gị nke maọbụ ka ọzọ ichie na ihe na-eme dị mma. Ị na-anụgharị ọgụ. Ị na-ayị ala. Nne m ọma awụghị Adaeze. Ụmụakụ. Onye gị na ya na-agbawa nke ha. Onye ihe ziri ezi na mmadụ nọ n'obodo a nwere ike ịgafe n'ụzọ. Ọ gaghị ekwanye onye ugwu ekwesịrị ịkwanyere Adaeze. Ọnọdụ ga-eweta ka ga-esi wee mee ya. Okorobịa gafere n'ụzọ. Ọ tụpụrụ m ọnụ okele m ma akpọghachi ya azụ. N'ihi na ihe mepere onye o ji eri ji na-ede kpuo. Ma mụ nwa bụ aka ji ndụ ụta m guzo na hụrụ m. Gịkwana ọdịrị kparịrị nke ahụ. Anya ka iji wee nụsorozi ya ọgụ. Nne m kekwana otu m ga-esi nụsa ya ọgụ. Ịzụrụ m azụ. Zụzụrụ m. Ha kụtara m ya ihe. Mgbe kedu ile ọ gwara gị? Ụlọ ike irita ya gị kụrụ ya ihe. Kedu ihe irita? Onye nwa kwesịrị elekọta anya dịka onye ọchịchị obodo. Ibu ọ na-egbu onye na-agụ ya. Ibusa ndị na-achị ichiwe onye. Akụziri m ya obere akọ. Otu ọ ga-esi na-akpanyere ndị n'ọchịchị ugwu. Ka njikere gị. Gịnị ka ị na-eche na nna gị na-eche n'obi ya gbasara ọnọdụ? Ọlụla. Nka nwa. Hey. Ego. Hey, ego dia. Hey. Bagaimana dah tuanya kita? Mana anyị kwekọrịtara nya na m ga-abịa buru afọ ata. Ụmụ omegide. Biko, ụtụtụ ịnụrụ ọkwa n'aka bịa. Ọ ga-adị. Ị ga-emecha ya taa. Aga m emecha. Ka m nwee ike iburu ya n'ụtụtụ echi wee mezuo nke m chọrọ isi. Echichego nwa m ha ncha. Ọ kwasa obere ihe ifuru ebe a. Ụtụtụ. Ị bịa buru ya. No. Biko nwa m. Kedu ọga nwe ụlọ? Oh. Hapụkwara m di m.
Ọ gịnị? Ịma na ọ sị m je chọrọ ya nwunye. Orugodo ogo ya na. Ọ tụrụ gị n'anya? Ọ tụrụ m uru. Onye ka m ji agwa ndị nwa bụ oke enyi m nọ ka ị soro m chọwa. Chọtakwa m ndị anya lụrụ anyị maka agwa m ya na m ga-achọta ndị ala anyị. Achọtakwa m ndị osote. Ka ha hụrụ nsogbu. Anyị nwere ụmụ agbọghọ mara mma na mbụ Amọn. O doro m anya na anyị ga-achọtara ya ezigbo nwaanyị ọ ga-alụ. Ka m lawa. Ka m lawa. Aga m edowe nkata. Ọwụ na imechazie ya ewunyere m ya n'ime nkata m bịa n'ụtụtụ. Echiche gị ama ị nwere ọkwa n'aka bịa ọ ga-adị. No. Ikenna. Ikenna no kwano. Ikenna. Abakwa m ụlọ. Ndewo. Ndewo nwa m. Hey. Mandeo. Nna, nnọọ. Maka ebe Ikenna nọ. Hey, Ikenna sikwa m bịa jee ebe gị. Ọ sị ka ọ bịa be m. Ị manụ na anyị gahiere ụzọ. Ọ ga-abụ na unu chakọrịta. Ngwanụ maka ka ngasị ike ka mma na nga kwudi ya o nwere ebe nchọ ka o duga m. O nwekwara ebe o nkwa ihe nchọ igosi ya. Ọkwa nwere ihe mba mma nsogbu adịra udodi. Udodi. Gbanụ biko ịfụ ya isi anyị ya gasị ike ka ọ nata. Ka ndị ya ghara iju oyi. Isi ya esonye maka. Ga-esi ya nsogbu adịra ya nwere bụ nke ya bụ nke bụ nke. Ụyọ bụ ụyọ gị. Ụyọ ma ya. Nne ka nga. Gbanụ. Akachi ndụ. Obi adịghịkwa eze m n'ebe ụmụ. Ya nwunye ụbọchị a ka na-ewute ya na mkpụrụ obi. Isi m pụkwa mmasị ka ije ka gị na-ekwuo. Biko. Obi adịkwa mma ebe ndị mmadụ na-eme. Gịnị ka m mere? Obere ihe a m kụziri nwa a na-emezi ka ebere m arụ. Iwe na-ewe m. Ya ka kwụrụ ụmụ eze. O nwere ọtụtụ ihe dị ka ọ dị na ya ekwesịghị ide eme. Nke ọnwa iwo gị awụ m. Anyị wụ nwanne m anyị agwụrụ otu nọ. Anyị kwesịrị ị na-eme otu ihe. Ihe m ji ekwu na anyị ekwesịghị ide eme ka nna anyị ka ọ na-eri iwe. Anyị kwesịrị ide eme ka eze na-eri iwe. Ịghọziela onye nkụzi ezi omume n'ebe m nọ. Ọ ya wee kọwa gị ugbo. Ọ ka o si dị m n'obi ka m siri ekwu. Ewe n'iwe. Ka ị na-ewesara m iwe. Bido be m. Mana ị na-ekwu otu ị na-ekwu ọ ebe m na-aga. Iwe na nwanne. Aka ya azụkwa nke anyị si na ya azụ. Chọrọ ịnọrọ onwe m. Ebe mmadụ niile na-ewesara m iwe. Isokwu ndị na-ewesara m iwe.
Akwa be gị ka anyị na-aga ka anyị ga. Ị nwere akị? Akụ. Biko nna ya ka. Ọ gịnị zana ajụ gị n'abalị? Ọ gịnị? Nne Gana. Nne Gana. Ọ gịnị? Ọ bụrụ na ihe aka ịkwa gị na isi gị lesa ya. Ezi ị na-eme m ebe a biko. Chimo. Bilite gwa m okwu. Ya? Adaeze ụmụaka kele gị. Kele nada. Nada. Kele na gị n'ụlọ. Ikute mmiri. Ina kwa mbasa a. Adaeze. Mesiana. Ina gị Gana gị. Ina gị Gana gị. Aba m ihe mere ji. Ozugbo ya ị na-ahụzụkwa dị nke ọma ahụ nke a yelu nnọọ ọfụma. Ọ bụrụ na m amara arụ ji na m nọgidere ka ife ọzọ dị ka mmemme ọ bụrụ maka ịhụ ji ọ dị maka ihe ọhụma ọ bụ na ga-ahụ ọnụ jinụ ọtọ m na eji m obi anwụrị na ji m a na-atawa ya isi. Ọ na-atawakwa m isi ọ bụrụ na ị kwuru ọ na-atawa m nnọọ isi. Ụkwara mama gị a na-akawanyezikwanụ njọ. Ọ na-akpọ ajọ nnụnụ. Emekwanụ ịkwa ndị ure ịleta anyị n'ihu n'ikpe eze nka. Emekwana ihe ịhụ Adaeze n'ibi ebe anụ a na-emetọchi ihe niile. Nna m ha nupụrụ n'isi. A na-enupụ gị isi onye na-eme iwu n'okpu eze anọ. Naanị gị. Onye ma nwa Adaeze. Biko, ana m arịọ gị. Biko akụla ya kama ka ọ mịa. Ọ kwa na nwatakịrị ka ọ bụ nwa anyị. Biko nna anyị. Biko. Kulia. Daalụ. Kulia. Daalụ ezigbo di. Daalụ. Ikenna, kedu kwana mgbe ị ga-akwụsịkwa n'ibe akwa? Mgbe ị ga-akwụsịkwa n'ibe akwa? Ọnwụ nne mee gị ka ike aka ka nwoke ka ị makwazi ndị ọsọsọ gị nọ. O nwere ihe ibe n'akwa ga-emenata ka nne chi ya taa azụ. Ọsọkwa gị bido kịta wee begide akwa wee lụọ echi. Ọ ga-emenata ka nne chi ya taa azụ. Ikenna biko gee m ntị. Ihe ga-emere m ugbu a bụ ihicha anya mmiri gị. Ihicha anya mmiri biko. Biko nụrụ Ikenna. Biko. Mba, ihe anwụdụ. Ihe anwụ biko. Ihe anwụ. O? Nwere ihe ime. Ma ọ ya bụrụ ma. Amakwazi m na ọnwụ nne na-afụ ụfụ. Ama m na ọ na-afụ ụfụ. Ị ga-agba mbọ ka ị bụ olu nwoke. Ị ga-agba mbọ ka ị na-emenụ ka nwoke. Mee
ka nwoke kara aka ka iwe ike wee sokwazie n'ihe nke ụwa ka nwoke biko nụ ọnwụ nne na-afụ ụfụ ọnwụ nne na-ewute ama m na ọ na-ewute mana ọ ga-adị mma nwa na-ezuzu ezuzu mgbe ihe na-apanye nna ya elu maka na ọkwa ihe nna ya elu ngwongwo na ngwongwo ya ochichi anya na-ezuzu ihe na-eme gị ihe chekwa uche ka mmadụ ihe kpasubigawo nna gị iwe mejọọ ya n'anya ka ngwa gị ị ga-ajụ onwe gị ajụjụ gịnị kpatara iji ekpokọta ihe niile bụ ihe ọma ndị nna nna anyị ha nyere gị n'aka na-ekponye n'ime ọhịa nwa ya na-eme gị ọ bụrụ na onye si arachaghị ụdara dị ya n'ọkpa ma na mafụkwa ụdara na onwe aracha ọzọ nne m gbaghara biko iwe gị dị ọkụ dajụọ ama m na m emeghego ama akpasugo nna anyị ezi iwe biko gbaghara m anakwana m ama mgbe m ji eme ihe ndị a m na-eme na-ama ama ya na-aba n'isi oge ụfọdụ mana o wutere m na m akpasugo ezi iwe biko gbaghara m chọkwara ka isoro m bịa yọọ eze gwa ya na aga m esoteje isi ọbụla kotere ebu nwa nwaanyị ọbụla esoteje ịma aka esi kote ya jee m dozie ọnọdụ ọ isi kotere ebu ka ọ na-agba ụsụ ọbụla kpụrụ isi ji aka ajụ nri nne m ka ekwana nke na-atụlili mmiri na mwụzi ụsụ nwa m Adaeze gwara m nne gị nnekwa ọkụkọ na-abọghachi anyị iwetara ụmụ ya nri mana ọ bụ sọsọ nke a bụ ọrịa ọkwa oke na ọrịa ichekwa ha kpuchite ha n'okpuru nke ya ịta ka ọ dị ezigbo nne ọbụla oke na ọrụ ezigbo nne ịzụpụta nwa ya ya mere ọrụ m ịzụpụta gị ka ị bụrụ ezigbo adaeze ọzọkwa dị ka ya bụ ka ị wee bụrụ ezigbo nwunye eze nye eze nye m aghọtakwana ihe ikpe akọ ihe niile na-akọ mana amara m ihe ụka akọ ihe ọ na-akọ nsogbu niile inwe bụ na ịdị isi ike ị na-ekwe nke mmadụ kwuru ngwa m gịnị mere na ị gabeghị ahụ eze dịka kwere m na nkwa kwa mgbe ka m na-agwa gị gị na-ene m anya dịka nne gị iwu ka m si akpa agwa mana m na-enene gị otu m si ebi ndụ m ka m hụrụ nwa ji ebi nke ndị nna nna anyị na-ekwere ụgbọ ole ka ị hụgoro mụ na ndị mmadụ ka anyị na-akọ ọnụ ma ọ bụ anụ ọgụ mmadụ ole ka ị hụrụ na mmadụ ụra eze nwaanyị hapụ m aka o ịchọla ugbu a ka m kwuo ka ha sị na nna asịgidere eze nwaanyị asị n'ọnụ gbanwe agwa gị o gwakwa ya ka ọ gbanwe agwa ya ọwụkweta ka esi abụ adaeze adaeze ga-emechakwa bụrụ nwunye eze gbanwe agwa gị efuola m a gasịkwa na m azụrụ nwa azụ aga m ewe nwayọ ochu obere ekwu onwe ka o si chụ gị asị na ọmụnwa na m arụghị ọrụ m dịka ezigbo nne ana m emekwa na oke m elu lekwa aka m ana lekwa aka m ana m emekwa oke m chere ọmụnwa wụzi onye ọjọọ Ugonwa wụrụ ezigbo mmadụ niile na-akọcha mmadụ maka ihe ahụ ndụ na onwe onye ga-agbanwe nna anyị chọrọ inye ihe niile nke gbasara cherekwa ọmụnwa bụ adaeze onye ihe ga na-achọ ọkwa
marakwa na onye m ga-eme ka o were ihe Ugonwa Ugonwa jiri nwayọ akwụsịla ihe nwere ike ikwu agwago ha hapụ maka esosila m ka ijiji gwa ha hapụ maka chineru mpọ ịma na ihe eze si ha mee ka ha na-eme ka ha na-enedo anyị anya mgbe ọbụla n'oge ọbụla isi ha hapụ ọkịta ị ga-etinye ha n'ezigbote nsogbu n'aka eze biko nụ m chọọ ha m akpọ ha achọrọ m ha achọrọ m ịnọrọ onwe m ebe a sineru mpọ Adaeze m ewekwala iwe anyị agaghị ahapụ gị maka na ị chọrọ anyị ga-ahapụ gị sọsọ mgbe anyị nwetara ozi n'aka eze ị nụrụ ya ị chọrọ ka eze gwa gị akwa ị chọrọ aka ji Alụ ime n'obodo a alụkwa anyị fụsịrị anya iche egede na iche akọmasị ndị ichie ụmụakụ gọnụ mere ya mere n'otu n'ọdịna ọdịkwa mma nwoke nwa anyị na-amara igbo o si bịa anyị fụ ka ọ na-agbagharị n'ime ajọ ọhịa ụmụakụ na-agbagharị ebe a eji m anya mara na-agba ụfọdụ na asị na asị gịnị ajọ ọfịa ụmụakụ ajọ ọfịa ụmụakụ eze onye mere eze ụmụ obi asị mbụ amụrụ gbalụ n'ọhịa ajọ mmelụ ya n'ajọ ọhịa nke anyị n'ajọ ọhịa ụmụaka isi dịkwa mma na isi dịkwa dị mma eze ọ ka akwụkwọ eji m anya nna abụ afọ ya mụ na maazị Igede anyị fụrụ ya ka ọ nọ n'ime ajọ ọfịa ụmụakụ na-ekpokọ akwụ nwanna isi dịkwa dị mma eze biko gbaghalụ m ọkwa nne ka nna achọ mgbe m banyere n'ajọ ọhịa amaghọdụ m na ajọ ọhịa biko abụ m onye mbụ amụọ nwa maazị Okeke na mbụ amụọ na nne m ụlọ akụ biko naanị m nọzi n'ụwa a enwere ụmụnne enwere m ụmụnne biko gbaghalụ m ife nne gị bụ ụlọ akụ mbụ amụọ biko ụlọ akụ eziokwu n'ikorobịa echi ka anyị ga-ebe okwu anya ndị nche kpọọ ya ga-akpọchie ya n'ebe a na-akpọchi ndị kpara arụ echi ka anyị lebe okwu anya ngwa eze biko biko o nwere onye mkpọrọ nọ n'ụlọ itibu ihize onye mkpọrọ nwoke ka nwaanyị nwoke dimkpa mara ezigbo mma ejidere n'ajọ ọfịa ọhịa kwesịrị ọ ga-eme ndị ọzọ na-atụ ụjọ ọ ga na ebe a na-arụrụ anya ọrụ ike niile aka ji ndụ onye ahụ fụrụ n'elu etibi eze adọghị ka onye ya ezuwo oshi onye fọrọ
gịnị ka ị nyogidere nyopụta n'ime uliti nyopụta ihu ya nyopụta ihu ọ dị ka ya na ihe nyodere Ugomma obi gị na-adara onye mara onye jidere zuru ohi Kachindụ otu ahụ chili nwayọ nwekwa na-ewu nwanyị mba awụ nwoke nwanyị kwesịrị inwe obi ebere na ọmịiko tinyere ndị na-ata ahụhụ. onye obi ebere na obi ọmịiko anụla m ma ihe ọbụla obi gị siri mee mana ikwukwele ka eze nwa chee na ị na-adara onye mara onye na-ezu ohi onye zuru ohi ejidere eledị ihe iji bụrụ ihe abịa nke ihe gbasara m n'okwu a ka njikere gị ihe ama onye na-enugbu onye ya ikpe ada eme n'ihe eme gba ha nwanne m iji okwu ga-atọka mana bụrụ ya otu isi kwuo ya nọ bụgara ya onye eze na ndị ichie maka na okwu ha wee ha ọ gbasara m ihe gbasara m otu isi na-enyo n'ime litri ịpụta onye nwere ihe o mere gịnị mere ọnwụgwọ Akajindụ ka eke ya esi eche na ọnwụgwọ ọnwụbe ka ekwana ihe na-agbagharịrị etighị iwu na ya wuriri ohu n'ụwa niile gị nke chere ọ dara iwu ọ ga-akwụ ụgwọ ya ị chọrọ ịkwụrụ ya ọ na-ewute n'ụmụ maka gịnị ọ kpachara n'anya m ihe ome ọ nọkọta ha si ka ọ banye n'ime ajọ ọfịa kwesịrị na ịgba ala ya echetawo m eyiri m ndị ichie ka ọ wee eze ọ ya mere iji agwa m Akajindụ ọ na-enweghị ike imelụ mmadụ ibe ya ebele n'ụwa ịpụta ebele nkịtị ọdụ ọkụ n'ime obi onye obiọma ma ihe ọbụla gbasara gị mana mma m ma ọwa eze nwa chie na o nwere ihe jikọtara gị na ya sọsọ m ga-anọ ebe a maka eze ga-achụpụ gị pam ọ ga-achụpụ Akajindụ onye obiọma ọnọdụ izu ike ọ bụrụ gị ka m na-ajụ ajụjụ ị na-agba m nkịtị Adaeze ị chọrọ itinye onwe gị na nnukwu nsogbu ọ na-ịmarụ na ndị eze na ndị ohu wee nwere mmekọ manụkwa nwere oke ọrụ mma alụcha ụbọchị ọbụla ma arụchala ịmara na aga ata m afụri nne abụ m Adaeze mbịa nwere ikike isi gị kwụsị ọrụ so ike mana ọ bụrụ na iwu gị tinye m n'ọnọdụ a nọ iwu eze ya bụ iwu gị enwere ike ịgbanwe iwu eze kedu ihe ime echetara m ihe bụtara m n'ọnọdụ a maka ọ ga-agbawa m obi a sị na onye okwu ya na-ejetere ya nsogbu na ọgọdụ ya ga-ekotali ya m ga-ekutekwa ọnụ gị mmiri ka ị ṅụọ Adaeze ị ga-atinye onwe gị na nnukwu nsogbu tinyekwa m na nsogbu ịbụ nwa eze abụ m nwa ohu kedu mmekọ anyị nwe ewe n'iwe nsị ka m nyere gị aka
mana ewe n'iwe biko. Ikenna. Utela nchọba gị kemgbe a kpọrọ gị n'ala mba Amọn mụga gị obi eze ụmụaka ebutere m gị ji ahụrụ ahụ na mmiri ka ịzọ otu ọzọ ngwanụ ka ihe m ga-emezikwana kịta gaa nwoke m ka ị na-egburu oge n'iche nke a ka anyị mahụ na nkụ ị ga-ebu na tata buru ibu mụ biko ị chọrọ ka ndị nata ikikere n'aka igwe ngwa ụna umenkwụ na wa ozugbo kịta na-ekwu ya kwesịrị inwe nwa na onye a ga-enwe mmekọrịta bụ ụrụ nwoke anọ n'ezinụlọ mụ na ndị amadi enwebe mmekọrịta mụnwa adaeze ka ihe oge jikọ mụ na onye ohu enyi biko ka njikere amụrụ ya ọ bụrụ ohu ma amụrụ ya amụrụ ohu ma emere ya ohu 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 eze nwaanyị ekwugo na ya ekwesịghị inwe mmekọ biko ọ bụkwa eze nwaanyị kwuo ọkwa omenala ndị be anyị bụ ihe pụrụ ihe ọ bụrụ na ị chọghị ịkpasu ezi iwe ịnọrọ onwe gị mana ịkpasu ezi iwe o mee gị ihere n'obodo a ma gbaa gị mkpe chụpụ gị n'ala ngwa nne biko mapụọ ka mụ na ada m nwaanyị nwee nkata bịa nwoke m aga m echere ya ebe a ebukwara m oge ka anyị sigbu na mbụ igbuo m oge na nke a mma ọrụ gị ugboro abụọ ebukwara m oge Ikenna. Kemgbe ahụ ana m abịa ebe a oge ọbụla ka m wee mara na m ga-ahụ gị kene dịrị Chineke na ahụrụ gị taa ebutere gị nne na mmiri ya kpachapụ anya nke ọrụ niile chọọ ka ha chọpụtara ezigbo enyi m nwoke ekwekwara m gị nkwa na m ga na-anọ gị n'akụkụ oge ọbụla tutu
Adaeze ụmụaka. Anyanwụ na-awala ọha ụmụaka. Adaeze mbata. Mama nwa ohu ka ihe chọrọ. Asị m ka m bịa dịka ọnọdụ m ka m okwu n'obi ya wee jụọ onwe ihe chọrọ n'okwu ka ọ mere gị. Enwere m dị na-ejere Adaeze ozi. M chọọ ihe agịme ya. Achọrọ m enyemaka nwa ohu. Adaeze, ụwa na-ejegharịkwa ejegharị, oji eru oji azụ. Amụkwa m dịka ohu na-eji ike mee m. Achọpụtala m na ị na-awa anya. Ezigbote anya ka ị na-awa. Mana ngwa nna m ị bịara ebe a ihe m so ebe m nọ agụrụ isi ị ga-aba n'ezigbo nsogbu. Onye bụ onye nwe gị? Onye ka ị bụ? Kedu ihe na-eme n'ike a? Abụ m onye mgbe ochie. Akpọchiworo m n'ime ite a dịka onye nọ na mkpọrọ mgbe e nwere ọgụ n'etiti ụmụ eze na ụmụ akụ. Ekenekwa gị maka ịhapụ m. Gịnị bụ afa gị? Afa m bụ Gridim. Ama m afa gị. Ama m ihe niile gbanyere gị. Onye nwe m, kedu ihe ị chọrọ ka m mere gị? Onye nwe m. Olee nke ị gbarụchara ihe ụtọ? Ọ dịkwa mma lee onye kpasugoro? Ọnwa na Ihu. Ebere gị? ịka anya na ọ na-akpasu m iwe. Ịka anya kwa n'ihu. Olee ka ọ? Ọ bịakwutere m bịara ịkpasa m nkata. Ị na-akpasa Adaeze. Adaeze mbata nke ụmụakụ bịa ịkpasa gị nkata. Isi omebiela ya. Ha! Ndị nche. Gaanụ gaa jide nwa ogbu ahụ. Pịakasịa nwa ogbu ahụ. Pịa ya pịa mamịrị. Ha? Ezigadi.
isere n'aka ezi. Ọwụ Onye ahụhụ ohu, amụghị ya wuru ohu. Omenala anyị mere o ji wuru ohu. Amụrụ ya wuru ohu ma omenala mere ya. Ọ gbasara m. Ọ otu ihe, ohu wuru. Akachimdo. Onye awụkwanụ mmadụ dịka ihe dị iche mụ na-ewu nwa eze. Ọ gwụchakwa. Igwuchawo. Nke na-akọwa na m emeela ihe ọjọọ mesara ohu ka ohu. Ọ ihe na-akọ Akachimdo, ihe m na-ekwu ụlọ ọwụghọ na-ewu nwa eze ka ị eji na-emegide ndị ọzọ. Ọ bụghị maka na ewu nwa eze ka ị eji na-emegide ndị mmadụ. Ọ dọghọ mma. agụ. Ọ gịwa agụ na-egbochitere ya. Ekwe ikwuchala siri mpụ maka ị ga ha akpasu m iwe ebe ị na-aga. Ụwa na-eme ntụgharị. Tụgharị mpụ ebe a! Ọ dị ncha m na-egwu egwuregwu si n'iru m pụọ. Ọnwụ gị na-achịkwa ụmụ agbara na-enye ha nri. Ọnwụ gị bụ ọkara mmadụ ọkara mmụọ. Ị nwere anya nwamba nwa mbụ agụ. Ọnwụ gị na-ekwu nke ha na-anụ. Ọ gị mere ha egbuchibe ha yoo maka anyị nọ n'ụgwọ n'aha n'aka. Ele nke butere m nga biko. Ọnụ aja ahụ na-elite na-egbu ozu. Ọnwụ onye ọdọ. Orúkọ ní ọdún náà fún ẹbí kìlúùsì ajagun. Ẹ̀tọ́ ìmọ̀kwẹ́. Ẹ̀ẹ́sẹ̀ kẹ́lẹ̀ ló mú àkọ́. Ẹ̀kẹ́lẹ̀ ń gbé. Ẹ̀ǹkẹ́ butere n'ebe a kaa. Ẹ̀sẹ̀ abịara m. Ka mụ na ịkọlịa ka ikwuo maka onye ahụ ga-anọchi ma nwoke si jebe ife. Ma nwoke si wee chọba osisi ọfịa achọ. Onye ga-anọchi m. Enwere m ụmụada na-agba. Eze, ọ bụrụzi ya na m tụrụ ime kọwara gị. Na ị nwetara n'ọgụ abụrụ ọkachamara n'ihe gbasara ọdịnala na omenala obodo anyị. Ihe mekwara ego kala ọkwa gị na-ebute okwu niile. Otu isi arabụ ọnụ wee na-ekwu okwu. Ọ na-etinye m nghọtahie n'isi. Ana m agba nke m etu m ga-esi akọwa ya akọwa. Ọ ya bụ ihe mere m. Ịma na oji n'ụlọ nwara dị ọkpara ọkụkọ. Ọrụ ọ bụghị onye bụ ụzọ pụta n'afọ nne ka a na-ahapụrụ akụnụba nne ya. Nke ahụ nwere eziokwu ma ụmụ ezinụlọ a na-amụta ha nwoke. Ọ nlegochelu ka ụmụ mmụọ si wee kpaa ada nwaanyị aja aka. Ada nwaanyị bụkwanụ nwaanyị nwoke. Ọ bụ na a na-eme mana nwoke nọ n'ụdị nwaanyị. Nwoke nọ n'ụdị nwaanyị. Gịnị ka okwu? Nwoke nke ahụ ọ kọtara m egwu n'ihe gbasara akaji ndụ nwaanyị. Kizito? Ihe kwuru maka nwa nwaanyị? Ọ sị ihe kwuru bụ ihe ndị ahụ na-agbara agbara. Ka ihe na-ajụ ha m. Ịhụ ọma. Tupu n'oge ezoro m ya, ọ kwara nwa nwaanyị ka anyị na-ekwu maka ya. Gwa ọnụ m biko. Igwe kala sị na ụmụ agbara sị na akaji ndụ ga-atakwute ha jirija n'aka ha maka obi ike onwe. Maka igwe kala ka ihe chekwa ime maka ọnọdụ ọ na-akpụgide n'ogbugbu ya sị ka ya ga tụọ ihu ụmụ agbara. Mmanụ ha rịrịa ya kwe nkwa sị onwe ihe ya gatara na ya ga-abịa mee ka mmadụ. Kekwa maka ka ihe anyị nwaga na-emekwa mgbe anyị na-eche ka ha weta ozi ebe ụmụ agbara igwe ka anyị nwere nwaanyị ga-eme.
Kekwe ni hicho kaime. Ene yeye haba kucha ene mmadụ abịakwugharịa. Ihe na-eme ọ ga dụọ nwa ya ọdụ maka ebe ike onwe. Ga dụọ ya ọdụ. Tupu ya chegharịa gbaziwe ama. Ihe ahụ ụmụ agbara sị ga-eme agakwaghị eme. Ọ nwere ihe ị ga-eme. Ị na-asị m ihe ị ga-eme. Gaba gwa ya okwu. Lim, ano mo nahihipon? Hindi na kyan. Ano oche ịza na-atụzi gị? Ya, ka ekwe ihe ọjọọ ọzọ m mere kịta. Ị mara ọnụ onwe ihe kwesịrị ijikọrọ anyị n'obi. Onwe ihe ọjọọ dị n'igosi ndị na-ata afọ ọmịiko. O nwere ọ bụrụ nke ohu. Ala sọrọ ya nsọ. Amaghịkwa n'onye nka dịka ohu. Ihe kpatara o ji bụrụ ohu ụmụ mmelụ ihe na o kwesịghị ime. Ị ka na-eme isi ike na ya. Akachi ndị ka ihe mezikwa n'iji kwuo okwu otu a. Ọkwa nsị m nọọsụ osu obi ebere ka m menyere ya nwe ihe ọzọ. Ahụla m ebe obu ebere ga-ahụ ibu ga-aga. Gedi gị na nsogbu. Ahụla m ya. Akachi ndị ya bụ eze. Amara m. Ama m ihe m nwere ike ikwu n'ihu eze. Mana ị mara ihe na-eso ịnụpụrụ eze isi. Akachi ndị biko zie m. Biko na-agwa n'eze bụ ozie m. Na-ekwere gị nkwa nwe ihe ọzọ ga-ejikọtara m mụ na onye ahụ. Ohu. Ada obi ebere. Anụla m. Mana anya m na-ebe nọ. Yaoru, ị ga-ebido ọrụ echi. Ezumike ga-agwụla. Ya nọ ide eriri a na-ebutere gị. Ọ kakwa mana iribere eri kịta o. Maka ọrụ ị ga-ebido lụwa kịta sikwara ezigbote ike o. Dede, isi nwaanyị, kele ebugo nwa. Isi nwaanyị ụlọ n'ụlọ ya. Chekwa ya, si abịa afọ m. Sọsị ya ga ya. Oge demede. Si nwaanyị ndo. Adeze nwa. Agụ. Nwekwanụ mama mma dịka egwu. Ahụ n'ọcha na onye nwụrụ anwụ ada ụjọ. Abụ m onye nwụrụ ihe ugbo ada ụjọ. obi akago. Ike obi si na mmụọ. Anyị lebara na mmadụ. Onwe onye ji onye ọbụla nwere echi. O nwere onye ma ihe echi ya ga. Anyị nwere ike ịma ihe taa. Mana echi anyị dị na ihe masịrị ya eme. N'ehi n'afọfọ gị. Goma. Anọ mgbe gị na oru na obi eze na-apịtọgharị na-epoto. Gịnị bụ nna anyị ahụ? Ọ natara m ahụ dịrị onye ejiri ya na oru ọbụla n'obi eze. Gịnị gbazi gị obi ji ekpebie n'onwe gị ịnụpụrụ eze na oche eze
ụmụakwụkwọ isi. Biko nkwa n'obi ebere mere ndị si ka m nyere ya aka na mma ihe mgbe ọ na-agabiga. Biko ihe m ebere biko. Otu chọkwa ihe abaa eze ntị ka ịchọ ka m nwere aka m hachie gị. Biko ekwukwa maka eze nwa gị biko, ọ ga-achụfu m n'obodo a biko. Ị ga-eji ozi n'obi eze a dịka oro ofe izu. Ị ga-echu ihe agaza n'oke efife na-agba ọsọ gị. Eze nwanyị, ịchụ ihe agaza n'oke efife biko, ebe a dakwara n'owi na-atụkwa n'ezigbote egwu biko. Nne m biko ozi biko. Ya na ịchọrọ ka ọ baa eze ntị? Mba biko, ọ ga-echu. Mgbe awụwa n'oke efife na-abụ, ị ga-eburu ite mmiri ọṅụṅụ nke eze hụkarịchara n'anya wee ji chi ihe agaza sọ gị. Gburu na-abụ kwa ụbọchị ị ga-echu abalị 5. Sirikwa Suzuku. Kama na ndị mmụọ ba anyị ji aka ha pigbuo gị kara na ịdaba n'aka m wagbuo gị awagbuo. Nwere ndị amaghị m n'obodo a n'ụmụaka o nwere ihe ga-ebili ma ada nwaanyị aka n'iru maka oche eze a. Achọ m na ị ma hụ ya gị onwe gị naanị gị ga-arịgoro oche eze nwa chịa ha n'obodo a niile. Mana nne m, onye ga-anọchi anya nna anyị ga-anwụ onye eji aka ya họpụta. Ọ bụkwara na ọ họpụtara Ugonna. Họpụta onye? Isi nwe? Kedụkwana ebe ọ ga-anọ wee bịa bukọrọ ya nkụ maka oche eze? Ọ dị na obi eze a ọ nwere onye mbisi ga-enye na ndụ gị nsogbu. Enye na ndụ gị nsogbu ọnụ nwa nwoke mma. Ndị nke otu isi kwụzi taa aga m adị ndụ onye ọbụla ga-abịa ka gị na ndụkọrịa nkụ maka oche eze ụlọ ka m na-agwa okwu ugbu a ọ na n'ụzọ iyi agaza. Ihe agaza? Ndị oge anọ n'oke nsogbu. Ihe oge mbisi ga-enye na ndụ gị nsogbu maka onwe bụ ihe ọbụla gara ihe agaza nọta na ndụ. Nne ya pụrụ iche nwanyị ma ezigbote ihe si ike.
gị ga-alakụrụ ndị nna ya ha n'anwụ. Mụ na gị ka nọ n'obi eze a chia obodo a niile. Ndị niile a na-eje ozi ma ndị nwoke ma ndị nwaanyị ga na-akpọ osi ala nye mụ na gị na-ejere anyị ozi. Ọjọọ ikedebe ha ga-eme esi ka anyị ga ga-eme so mụ na gị mgbalụ nchere m echiche ọma. Onye ndị nwere nne gị onye nne ya dị ndụ ka onye nne ya nwụrụ anwụ mma. Ọgụ nke anyị kazi gwanụ m ebe ibi ka m bụ n'alụ gị. Nwa m ime emenwe ife dị ya ime elu nwa ebe mbi eteka ebe mbi eteka maka njụda anyị kedu ife wetazili gị nwa ịgaba n'ụzọ a na-etu oge dị etu ịmarụ na ụzọ a ajọka sọsọ ya ịgaba na ya ọ na-adị mma mma na-ama ịtọ isi ụzọ a wee gaa ebe weta sọ ya ịgazi nakọtakwa m sị ka m chụwa ihe agazi. Ọ nwunye nna m dutere m ichi ihe agazi ka o wee taa m afụfụ maka na m nyere ego aka. Ya bụ na ife ọpụta bụ na ị ga-echu lilie ọ sị na m ga-ebunata igwe kụjuo ya mmiri ihe agazi na ọ bụ ya kpesa m n'aka m maka na m nyere oge. Ha dị mma ife mele ya bụ na ị nwere ezigbo obi ya amaka. Onye obi dị mma aka ya dị ọcha o nwere ife na-eme ya. Nkwa m ga-ekwadebe ya bụ ị ga-eje nya bụ iyi agaza n'udo ị ga-anatakwa n'udo. O nwere ife ga-eme ya nne ị nwere ezigbo obi mana ka m gwakwa ya ị na-aga akala ya sakwa anya lue ya anyị maka na ebe a ajọka nne mana o nwere ife ga-eme ya anyelụ maka nne daalụ ezigbo nwa daalụ nne daalụ ngwa jee ọfụma ngwa nne. Nwunye mama nne ụmụ m. Ahụbeghị m ụgwọ nwa nwaanyị kemgbe taa. Maasị onye ihe mere na ahụ ọrụkwa. Ahụ dị ya kama ya na mmadụ ndị odibo enyi gagharị ka ha gaa n'ere ya n'obodo. Ụmụ na-agba nakọta nnọọ ma obi eze na-atụgharị ya sọsọ ebe a ọ na-abụghị ike. Mgbe ha ka anyị n'obodo ka ha gaa n'ere anya ka mma ma ha ga-enwetakwa nri. Mere nke ọma nwaanyị ọma mere nke ọma o gosiri na ị maara ka esi ahazi ezinụlọ. Ị mere nke ọma ụlọ ahụ m si na-abịa m. Ezi ga-adị ndụ na mgbe gị.
na ihe gbasara ugo nwa na-emetụ m n'obi. Echipụrụ gị. Gịnị bụ ihe gbasara ugo nwa na-emetụ gị n'obi? Nwanne m ka ọ wụ. Mana achọkwana m ihe ọjọọ n'ime ya. Taa ka m nọ n'obi nnukwu. N'izuzu. Ọnụ mpama. Ime ọnụ mbụ ugo nwa na mezinụlọ. Ihe ama nke gị nke ọma. Ihe otu nna gị si wee na-ahụ ya n'anya karịa gị. Ka ekwu niile bara nna asị na ọ pụọ m n'ụzọ. Ochieze ga-awụ gị. Ọ na-ịghọtara? Nke mgbe a mụ na gị kwuru ihe gbasara ya. Obi ezubeghị m ike. Biko, ekwela ihe ọjọọ ọwụ n'ime ya. Onye dara iwu gị onwe gị mana onye ọbụla dara iwu obodo anyị na-anata ya ahụhụ. Onye ọbụla ji n'aka ya na ọ na-enwe mmekọ ya na ndị ọrụ ọ gara nwere nwa odibo aka maka onye o bu n'ahụ. mana iwu kọndanụ ọ dara iwu ọ dara iwu n'anya ọkwa obi ebere mma ebere ka m na-eme njiwe ziga ya n'iyi agaza maka ọ bụrụ na gị ga-achụfu ya n'obodo a chụfu ya kpamkpam. Ọ ka na mma na-achụfu ya karịa na achụbara ya n'aka ndị mmụọ na-erigharị n'iyi agaza. Maazị gị ga-emeta nne ọ na n'iyi agaza. Ewu. Kedu ife ị na-ebela akwa? Ite eze ji agụ mmiri etiwago. A ga-egbu m. Mechie ọnụ na ọ nwere onye ga-egbu ya. Ọ nwere onye ga-egbu ya, aga m enyere ya aka. Ịnụgo? Enyemaka
chọkịta bụ ite bụ ite kwesịrị isi bụ eze wee bụ ọkwa nwunye nna m zipụrụ m ka kụrụ ya gaza. Nwa m ngwa gee ntị. A sị na aka nni kwa aka ekpe akwa aka nni ọkwa ya. Tata dị nwa elote m ka isi wee benyelụ m aka n'ime ọfịa oge m na-agbakili anyị ka m rọlụ nkụ m rọnye n'isi. Ọ nga enyelụ m aka. Nya bụ etu inyelụ m aka agụ m enyelụ ya aka. O ebezina na agụ m enyelụ ya aka. Amangedi gị ntị ebe akọ ya ka dị njọ. Ọ dị ka nga gbafu mmanụ nazi nga gbafu. Ọ ifefa chọọ. Ịma agbafu ifefa chọọ bụ ka ị gbafue mana ịma agbafu. Ọkwa isi na ife ịchọ bụ ite. Agụ m ebunye ya ite. Mana oge m ga-eji bunye ya bụ ite ka a bịakwa. Chịkọla ife niile a. Akwa niile a bụ nke gị. Ego ayọlọ dị a bụ nke gị. Nke m? Chịkọla ya ka ị naba. Ite nkwanụ. A sị m echekọla ife ndị a naba. Ilue n'ụlọ ite ga-anọ na-eche ya. Mmiri ga-ejukwugo n'ime ya. Kpokọla ife niile a na. Ịnụrụ ife ngwale, a sị m gị naba ozigbo ozigbo. Chekọlụ ka ị naba. Gbanaba. Gbanaba. Gbalụ naba. Agaza. Ọ dị ebe ọ na-adị. Ebe ka isi nweta ihe ndị a niile? Otu agadi nwaanyị nyere m aka. Nwa. Ihe zuori akwa mmadụ. Isi nwanyị ezuo nri. Mgbe m na-echi ihe agaza, enyere m agadi nwaanyị ahụ aka ka m na-alọtazi ihe kpọọ m n'ọkpa ndaa ite n'ụwa ka m na-ebezi akwa. Agadi nwaanyị ahụ bịa nyere m aka nyeghachi m ite m ma gbanwee akwa m yi n'arụ tinyegasịkwa m ihe ndị a. Agadi nwaanyị Chukwu ndị a niile. Banyere na ebe ndị enyi sisi akwa yi nye ọrụ chita m ndị a. Ọsọ! Onye nwa m obi gị na-enu n'ụlọ mgbaghara, mana achọrọ m ime ka ị mata na nwoke ọbụla kwesịrị inwe obi mgbaghara ka ndụ ya wee tọọ ụtọ. Anọ m n'ime ogbenye nọ n'ime afụfụ kemgbe nne m. Onye ọma m
nwoke ọbụla chọrọ ịga n'iru kwesịrị inwe obi mgbagharụ. Achọrọ m ka m mee ka ị mata ka ị rapụ iche ihe gara n'aga maka na nke dị n'iru ka mma. Nke gara n'aga ga-ewetara gị sọọsọ nchekasị arụ ya na ofu arụ. Ya mere achọrọ m ime ka ị mara na ugbu a ka mma. Nke ijikwa na ugbu a kakwana mma ma rapụ echi niile ka o chere onwe ya. Onye nwe m, olee ihe ị chọrọ n'aka m? Ihe a niile agbagojusi ama anya. Amadị m ihe m chọrọ iju nkịta. Onye nwe m, ihe mere n'ụgwọ mgbe ọ bụla iji wee cheta ihe chọrọ ka m mere gị bụ ma aga m aza gị. Maka ekwe na-eme mmafụ mgbe ọ bụ na ncheta ihe m ga-ajụ. Ịkpọ ha nakwa afa m gridin, aga m aza gị oku. Sele Ikenna ụlọ akụ obiọma ama mfu chere mgbe ọ bụla m kpọrọ ya ọ ga-aza m eziokwu ka mma chọkọ mmadụ ịwara nwere onye nwe m, olee ihe ị chọrọ n'aka m? Agakwa echefuo m onye nwe m, gịnị dị iji iru dị iche iche na-abịa? onye nwe m, agwara m gị na mbụ mmụọ, ya mere otu ọbụla m si chọọ ịpụta ka m si apụta. Ihe a bụkwa n'eziokwu. Anwụ akpọghara m ya kredim. Onye nwe m, olee ihe ị chọrọ n'aka m? Adapụ biko onye niwe adapụ n'ọnụ. Onye nwe mgbe ọbụla ị chọrọ m aga m abịa. Ọ na-abụ gị anyị ga-ekechego m isi kịta ọ bụ ihe apụta sa oferi were nwoke femis Ngano mwe tu nwatakịrị a sigburu nna gị na-agba ekpere. Maanyị ọnụ ka nga nọrọ ebe a n'obi eze nna gị na-ekwutogharị. Nwatakịrị mmadụ jiri nnọọ nwayọọ nwayọọ na-efe gị agafe gị. Akwa niile agorochara oke ọnụ na ego ọnụ na nwanyị nwere. Ezipụrụ ya ka ọ gaa ihe agaza ka aka ya na ndị mmụọ kọrọ. Ọ gịnị mere? Nwatakịrị dị ebe ahụ ka hụta amara n'ihu ndị mmụọ wee bụrụ onyinye amara ndị anata. Ha gbalekwara mana nne m nọ n'otu ihe si gbasara. Ihe otu si gbasara gị mkpa. Nzuzu gị. Ihe otu ihe si gbasara gị. Kemụntị, ị ga-aga ihe agaza ahụ. Ị ga-aga hụ agadi nwaanyị ahụ bụ n'ụzọ iyi nata onyinye amara nke gị. Ihe sị m ị ga-aga nsogbu nwere n'ebe ị n'obodo ịdị isi ike karịa n'anya abụ nne gị nna m gị nwere ihe ntụra m ike iziga gị ebe ị ga-enwe nsogbu. Ndị mmụọ ọbụla ha ga-eme ihe nke m ya ha ma mgbu gị ha na-egbu gị ha egburu ya ebe ha egbu ya ha mgbu gị. Ị ga-aga gaa hụ agadi nwaanyị ahụ jiri nnọọ nwayọọ nata onyinye amara nke gị niile ịkọwatara ya
n'ọgụ bụ ezigbo adaeze Ugomma bụ adịgboroja kemgbe chọrọ m gaa echi n'ehihie aga m ehihie echi obi anabatachara m na atụmatụ ga ihe na-anatachacha ha atụmatụ ga ọhịa m gasị gị obi gị nwe obi ọkụkọ n'ihi Ugomma ngwangwa mgbe ọ na-adafta m n'ọrụ na ọ ga-eji ya gaza o nwere ọsọ fepụ bụrụ onyinye mara ndị a niile n'aka kedu mana na-ege ebe ka ịtụ na-eche m ga-aga ka m agaghị aga negodo akwa ndị a niile garachara ọnụ oke akwa na-akpa ego ọ na ihe ndị adịghị mma maka nwunye bụ na ọgbụ onwe m na nke a chọọ nke gị ya chọta nata nke gị tupu ọzọ ji nata nke gị Adaeze ụmụaka. So, gịnị bụ na agazi n'ite mmiri ya tụsị ya? Nwa n'ọpịa. Chekwa ka anyị nụ ebe ahụ si wee n'ọpịa gị jụọ ya. Adaeze anyị na-ekene. Adaeze anyị na-ekene. Ka ihe o nwere iwu nọ na m ga-azarịrị ekene gị. Adaeze, a sị ka m otu sọsọ gị sozi na-aga kpọọ ụmụ odibo gị. Ka ọ dịrị ajụjụ iberibe bụ nke ahụ. Ka otu o si gbasa gị ọ dị ka isi adịrọ gị mma si n'ihu m pụọ na-eme kpọọ ndị odibo nna m ha kụziere gị otu esi agwa Adaeze okwu ụmụ iberibe iwu ọbụla gị na-eti ya na ihe na-agbasara anyị obi ka ahụ gbasara unu nne m elebe nọ ebe nọ ka imi ji apụ m ebe a na-atụ ụdị afọ ha ọnwụ dịka ihe ime igodu ka m si bulu ope nna nke m biko no onye ka m ga-akọsalụ onye ka m ga-emesalụ Adaeze, igwe na-akpọ gị ọ sị m pụta gị biko si ya na mama m bịa nkịta dịkwana ihe ịchọ ka m gwa ya ọ chọpụtakwanụ na awụ dị gị si ya na m nọ na nsọ nwaanyị biko ka m jezie ya Adaeze ka ebe agadi nwaanyị ahụ kwesịrị ịbịa afọ m ọ na-ịhụghị m gị na-emezie ọ pụtara na nne gị akụziri ọrụ gị ka esi ekenye ndị okenye ma ọ bụ na ife ofu onye n'ime ha ndị okenye nke ebe ndị okenye nọ nwere m oge gị abịara m ebe anyị hụ nwere agadi nwaanyị m na-achọ enweghị agadi makwa onye gị na ya na-ekwu onye kwanụ ka ebu aka ji ndụ Adaeze Mbata ụmụaka ịghọtaziela onye gị na ya na-ekwu
kedu ihe na-achị kọwara m? Na m bụ adaeze awụghị m otu ime ndị obodo. Hey! Ajọ ijiji na-eso ozu a na n'iyi. Ọ maka na nna gị bụ eze, onye maka iji wee daa iberibe wee dị nzuzu. Hey! Amapụtala m n'iwu otu ndị ahụ amaghị otu ha kwesịrị ha hụ adaeze. Ha were gwa adaeze. Onweghị ihe m ga-agwa gị ka m mechaa ihe kpọ m bịa ebe a meji ndị obodo m ka ha kpọrọ gị duwe gị otu ebe kọrọ gị otu esi agwa adaeze. Ajọ ụkpana na-ezu ike n'afọ okpoko. Esi ebe nwaanyị a ga-ebe onye biko. O nwere ihe jikọtara mụ na gị biko hapụ m aka. Nwoke na-aga ihe wee nyuchie nsụzọ na-abụkwa na ọ nataba ozute ikpe osi ijiji jụ. Nsogbu adịrọ. Adaeze ka ya emesi achọ m achọ mana mgbe ị ga-achọ m ị ga-afụrụ m Adaeze. Ị na-ekwu okwu. Ikwugburu onwe gị okwu. Ke ihe gbasara mụ na gị hapụ m aka. Ahapụgo m gị aka mana ị ka ya emesi achọ m. Mgbe anyị chọọ m ịma mfu. Hapụ m aka onwe ihe gbasara mụ na gị. Olee mgbe ahụhụ a niile ga-abịa n'isi njem dobe? Ndị nna nna anyị ha, kedu mgbe unu ga-ewepụta m n'afụfụ a? Kedu ihe m ga-eme? Greeting. Onye nwe m na-ebe m nọ na-eche ọrụ ị ga-ezi m. Onye nwe m olee ihe chọrọ ka m mere gị? Greeting. Afụfụ ya karịa, obi na-ewute m. Ọ na-ewute m. Ajọ nke ime m ka m nwere onwe m n'afọ a niile. Onye nwe m, ị chetara ihe m gwara gị maka inwe obi mgbaghara? Agaghị m arụ ọrụ n'ebe obi dị n'ụlọ. Agbagoro m ndị niile mejọrọ m. Onye nwe m, agụụ na-agụ gị. Ezigbo agụụ. Agụ na-eme m ihe ebe a. Mana kedu ka isi wee nwa? Abụ m mmụọ. Ihe ọ bụla niile nke dị omimi, ama m maka ya. Ọ pụtara na ị ga-enye m nri? Ma ị jụọ, Greeting.
agụụ na-agụ m nye m nri. rie jụọ afọ ka ị wee nwee ike. Ọ gịnị ka ị na-eme? Oge ka m na-achọ kemgbe. Kekwana ihe eji gị kemgbe ịbịa ahụ m. Oge ọ na-enye ndị mmadụ ego na akwa. Bịa ka inye m nke m. Ọ dịka nke inyere nwanne m nwaanyị. Onye awodo eri ezigbo adaeze. Ị chọrọ ka nye ya ego ya na akwa. Nwere ike ime ọsịsọ maka na na-eche m na odide. Mama m sị na m gwa gị inye m ezigbo nke mara mma. Ọwụ ọdị nke adịgborocha ahụ inyere nwanne m nwaanyị maka ọmụawụ ezigbo adaeze. Nganga bụ nkịta na-atagbu onye nwere. Mana ife abụ na ife bụ ebumnobi ya ga m enye ya. Nwere ike ime ọsịsọ maka fa na-eche m oge adịrọ. Ife apụta bụ na ị ga-eso mgbe ilu ga na ka m wee nwee ike inye ya. Ka ebe gị ka anyị gawa ozugbo. Dolu nwa arụ anyị. Ngwa gaba. Dolu nwa arụ anyị. Ị magoli ebe ị na-eje. Ị gaba ogologo etu a. Isi ụzọ aka nri. Ị gara anyị na-ene anya ị ga-afụ ụlọ m. Ị na-elu na ya bụ ụlọ m. Ọ nwe onye n'ebe a na-eche ya. Eze nwanyị, kemgbe Adaeze aka ji ndị gwachara anyị si na ya esozina ya ma anyị gụchaa ọrụ ụtụtụ anyị, anyị na-azịkwa nso ya belụsọ nsọ mgbe ọ na-achịpụ n'obi anyị. Eze nwanyị, ọ nwere ike ịnọ n'ụlọ ya ma ọ bụ n'ebe ọ na-ezu ike. Eze nwanyị, ya kpọrọ ya, sị na ọ chọrọ ife kịta. Ihe na-abụ ndị ma ọ chere ya ka ọ bịa. Kekwana ihe nke ahụ ịma na a na-eche m n'obi eze. Ka ebe ahụ ebe ị na-eteka ke ihe kwesịrị inye m dịka inyere gị nwanne m nwaanyị ke ya. Ị chọrọ ilu nke gị nwa? Enu ọ dị mma. Ngwa sobe m ka anyị gaa. Adaeze aka ji ndụ gara kịta. Onye dị n'ụlọ ya, onye dịkwa n'ebe ọ na-anọ, ebe akwa ọnọ ya. Kekwa n'ebe ọ garazi. Nke a bụkwa anyị. ebe anyị nọ. Ife ị ga-emegodo bụ izu ike. Nne ya ife oili lie. Ilisie ife oili, egosizie m ụzọ ị ga-esi wee nabeghị. Ọkụ eziokwu ka ikwuru maka agụ na-agụsi m ike. Nwere ike iri ihe ọbụla. Ngwa ka m wetala ya ife oili.
Adaeze chọrọ ịkpasu m iwe. Ka isi bụrụ ụmụ odibo nye Adaeze ka o rie. Ihe agwụrụ ihe Adaeze na-eri. O nwere ihe Adaeze nwere ike inwe. Ife ibu n'aka bụ nri anyị na-eri n'ebe a. Agazi m akpasula m ihe anyị Adaeze na-eri. Chọrọ m ezigbote nchi ahụrụ ọfụma na nkwụ elu. Ihe ahụ Adaeze kwesịrị iri. Kụrụ ọkafọ. Gị tosuwe m. Ọwụwa na ọdụtọ. Ọwụwa ka m na-agwa okwu. Obi ụtọ kwesịrị na m na-eri nri a. Etinye m lawa n'obi eze. Nnọọ. Ya ndị mmụọ. Eze nwanyị, agụụkwa nke ịgbarịchara ihe ụtọ adịkwa mma. Maka nwa nwaanyị Adaeze. Maka ji ndụ. Gịnị mekwere? Ọ na-efu efu. Ekwukwala. Ele otu efu efu? Amakwa m kemgbe ehihie ụnyaahụ ahụ m ya. Njikwa na ụmụ agbọghọ ndị na-ejere ozi ha sị na ha onwe ha chekwa ma ọ ga-anọrọ onwe ya dịka ọ na-adị na-anọrọ onwe ya mgbe ụfọdụ. Etu m si echekwa ka ha si chee ya. Gịnị mezie? Ha wee gaa n'ụlọ ya bụ na ọ nọghọ na ya. Ya agakwa n'ebe. Ka m ga-esi mara eze. Akwa ịhụnahịa m na-agwa gị maka aka ji ndụ. Ịhụnahịa m na-ekwu maka ya. A gwara gị na nwa ha ga-eji aka wee gbutere onwe ọdachi. Akwa ịhụnanya ya. Kekwana ihe anyị ga-eme ugbu a. Kedu mgbe ebe ọ gara ugbu a ga-ebido? Gịnị ebe a ga-esi bido? Ndị ụmụ agbọghọ na-esokwa ya n'ebe ha nọ. Achụpụrụ m ha sị ha ga-achọrọ ya. Ha chọtakwa ya o. Maka ha ga-achọta ya. Tụọ nwa na-etuo. Nwa ha na-anụ ihe. Biko nụ ka ebe anyị ga-achọ Adaeze jebe kịta. Anyị achọghị ichega ya n'obodo ụmụakụ niile nwekwa na onye ọnwụ na-afụrụ ya nụ. Ka ihe anyị ga-eme nụ kịta. Unu amamoso nwata nwoke n'obodo a gbapụ ọsọ. Anyị nọrọ ebe a na-achọgharị ya. Ndị dị. Enukwa ihe iji ọnụ gị akụ. Ekwekwana ka ọnụ gị atinye gị na nsogbu. Mana chekwa o, ka nwoke iche ya na aka ji ndụ ga-enwe ike imekọ n'obodo a. Ichefugo onye ọ bụ. Ọ bụ na oso nwata nwoke wee gbapụ ọsọ, ka ebe anyị ga-afụ ya? Ka ebe anyị ga-achọ gị ugbu a? Sọ ọbasi bi n'eluigwe bụ ihe ga-aza nwoke ajụjụ ya chọrọ. Egwere nnọọ ka nwa si wee chịpụta obi eze niile anya n'ilo. Ike agwụgwọkwanụ m. Ọ kakwa mma na anyị chighara azụ ka anyị ga-agwa eze nwaanyị na anyị afụ ya nwa ya nwaanyị. Nwa anaghị anụ ihe. Ọ dị isi ike. Ma ọ bụ na ọ na-ekwu. Onye nwe m. Greeting. Akpọngi. Amara m na ike agwụla gị na ị chọrọ agbamume. Ya mere o ji ebutere gị obere nri na obere mmiri a ka i wee rie rijuo afọ. Greeting. Daalụ maka nri na mmiri a. Mana ihe nchọ nkịta bụ isi na ohu a nwere onwe m. Ọ bụrụ na mere gị ihe chọrọ, amara m na ị ga-esi n'ohu a wee nwere onwe gị, mana ịpụtakwa n'ihe isi ike fịara arụ. Ya mere ụzọ m chọrọ idu gị wee gaa bụ ụzọ mma ị ga-enwere onwe gị kpamkpam. Kedụzi mgbe nke a ga-eme? Ụzọ nwere onwe gị dị omimi ma dị mkpagide, mana nwee ndidi n'ihi na oge na-adịghị anya ị ga-enwere onwe gị. Ọ bụghị naanị inwere onwe gị kama ị ga na-emekwa ka ndị ọzọ wee nwere onwe ha. Greeting. Ejijuola m.
ị ga-enyere m aka kịta. Ọ bụ na inyere m aka kịta, obi ga-emepe m mmụọ. Onye nwe m, achọrọ m ka irie nri ma nwa mmiri ka ị wee nwere onwe gị, n'ihi na ama m na iji na-akwado ime ugbu a. Enwekwara na ọtụtụ ụgwọ ọdụ na ije anyị ga-akwado ime. Ụgwọ nke m gụọ na ozube. Achọrọ m ị na-aba anyị. Ebee ka ị na-anọ? Ebe ị nọ bụ n'ala ndị mmụọ. Gịnị ka m mere onwe m? Anya ukwu bụ ajọ ife. Ọ jọrọ njọ rinne. Emegbuo m. Okorobịa nwa nke kwere na ya ga-aga ịtụga adaeze m n'ala ndị nwụrụ anwụ. Nwa nke kwere na ọ rada otu. Ọ bụ ihe a na-ekwunu. Agwakwara m nwa agwa. Agwakwara m aka ji ndụ agwa. Ị na-akpọ gara ebe ndị mmadụ nọ, ndị na-achị achị, na onwe ihe ha ga-eme gị. Mgbe o rukwere mgbe ọ ga-eru ihe ha ga-emere gị, ọ bụkwana ihe ha ga-emere gị. Otu ụwa dị. Gịnị ya? Mgbe otu mkpụrụ onye kwere sị na ya ga-aga n'ala mmụọ ga chọọ ebe nwa gara. Eze nwaanyị sịkwa ka amarakwa ma a ga-eziga nwa ohu ka ọ gaa. Nwa ohu ga-adịkwa mma. Ya ga data ihe anyị were. Ka ihe anyị ga-eme. Eze birikwa. Kedu eze nwaanyị? Ara dịrị ya, ọ nọ n'obi. Ndekwana ebe anyị megide m. Eche m ịkpara m. Iche ma m chụnyere agbapụ. Gbapụ asụsụ. Ịchọkwakwara ịghọrọ m ụlọ akụ ọdụ gbara nyekwa nsha.
Adaeze, ịba akwa ọ gịnị na-ewute gị? Ikenna, enweghị ike ịghọta nsogbu dị n'ụfụ na ọnwụ nne mmadụ, tụmadụ mgbe ị chọrọ ka ọ nọrọ gị nso. Ama m, maka na nne m na nna m anwụgo. Ebiela m ndụ ka mkpolu, mana kwuru ugbu a na-ebikwa ndụ ka ohu. Amamihe na-agabiga. Ọkwanụ ajọ ihe jụrụ ụwa bụ ihe na-ebutela ụmụ ụwa obi mgbu n'aka ndị ji ọchịchị. Onweghị ike ọbụla enwe, naanị ndidi ka anyị ga-enwe. Ikenna, ka ịkwanụ mgbe ndị ajọ omume ga-akwụsị imegide ndị aka ha dị ọcha. Nke agbụgbọ Adaeze m, dede ọrụ gị. Gị na onye na-ekuzi? Ọ nụrụ m ọnụ gị mgbe m na-abịa. Onye mụ na ya na-ekwu nọ na-akpanyela onwe m nkata, na-ekpesakwala ndị nna nna anyị ihe nna agabiga. Ọ dịkwa gị? Dede, arụ dị? Mba, awa adịghị gị. Ka ihe kpataziri na ị naghị erizi nri niile a na-ebutere gị, onwe nke ị kpatụrụ aka ka ị chọọ ka eze chọpụta na o nwere ihe na-eme gị. Ịchọpụta ya chọpụta, ọ gbasara ụfọdụ ndị ka omenala na-eme ohu, ma mụnwa bụ ohu be nna m. Aghọta n'ihe niile mana ị ga-ejibe, n'ihi na mgbe na-adịghị anya ihe niile ga-adị mma. Ọ dị ka m gbafuo, ka si ebe a gbafuo karịa ịfụzi m ọzọ, ka ihe niile na-agabiga n'aka nwunye nna m ka o bie. Obi ji arụ oyi, biko. Mana ihe nchọ ka ị mara na onye chi ya egbughị, nwekwa na onye ga-egbu ya. Biko, Adaeze m, ebezina. Dede, daalụ. Mana nchọ ka sọsọ mmadụ kịta, biko. Nsogbu adịghị, mana nwekwa ozi ị chọrọ ọkwa m ka anyị ga na-abịakwa na nzuzo ejere gị ozi n'agbanyeghị ihe eze nwaanyị gwara ya. Ịnụ? Daalụ enyi. Adaeze m. Adaeze, onye chi ya na-egbu ya, ọ bụzi onye ga-egbu ya. Ana m ka ị na-agwa Dede na ị chọrọ ịgbapụ n'obodo a. Ọkwa ndị ụjọ ya na nwa ma oge ha erube. Chelo, ọkwado nke gwara m n'ọsọsọ onye dị ndụ na-enwe olileanya. Ihe ji m ndụ taa maka na m nwere olileanya. Karị mmasị m ma ọ bụrụ na ọ bụrụ nwanne m nwoke na nne. Ụwa dị ka esi chee, mana abụ m n'ụlọ ndụ. A na-emezi m dịka anụmanụ. Ụzọ m niile na-esizi ọnwụ ọnwụ. Enwere
ihe ga-ejikọta anyị na nke iji abụ ihe ọbụla ha chọrọ ha mee gị ihe ọbụla ha chọrọ ha kwuo mana ihe ọbụla afọ mere ha Kiko mwenye njiwezi kumama kwa je chuo ya dada sasa. Onye kwa nkita na ndi mwo juno zo iye bugono nwa tomozi ofu da mama. Ni kan ga gwa ndi bi wo.